Oge akụkọ ụwa. Akụkọ ụwa nke a na-abịara gị site n'aka Nwaada Ugochi Nwosu. Ụmụnne m, ekele m unu. Asị m nke onye chiri ya zere. Ụgbọgụrụ mịara ma mịara nwunye di m. Onye isi anyị na-awa aja ya were nke ya chụọ. Ọ bịara egbu anyị ga-egbu onwe ya. Ugbu a bụ oge akụkọ ụwa. Ngwa gee ntị ka ị nụrụ isiokwu ndị anyị ji wee mere isi akụkọ. Ndị uwe ojii nke Anambra steeti azọpụtala nwa ọhụrụ dị ọnwa atọ bụ onye nke atụfuru atụfu n'ihu ụlọ akwụkwọ akpọrọ Ọrụukwu Boys Technical College nke dị n'okpuru ọchịchị Idemmiri North na Anambra steeti. Otu nwata nwoke egbuola nna ya, onye nke bụ ụkọchukwu ndị ụka Anglican, na Wednesday n'obodo Ọkpare Olomu nke okpuru ọchịchị ya bụ Uyeli South nke dị na Delta steeti. Ngwa gezie ntị ka ị nụrụ akụkọ anyị n'uju. Ngalaba na-ahụ maka nchekwa oriri na ọṅụṅụ nke akpọrọ NAFDAC akpọchiela ụlọ ahịa mmadụ ruru 100 maka ịrụpụta mmanya adịgboroja n'ahịa Ogbete nke dị na Enugu steeti. Ndị uwe ojii nke Rivers ekwuola na ha anwụchiela otu nwoke onye nke bụ onye isi otu akpọrọ Vigilante, onye nke aha ya bụ Felix Nwobakata, ebe o ji okpokoro isi mmadụ abụọ nakwa anụ ahụ ha. Nke a mere n'obodo akpọrọ Ọmọkụ nke dị n'okpuru ọchịchị Ọgba Egbema na steeti Rivers. Ụlọikpe na-ahụ maka ịkwụsị ndakpo nakwa ọgụ ụlọ nke ndị oyibo kpọrọ Sexual Offenses and Domestic Violence Court nke dị na Ikeja atụọla otu nwoke mkpọrọ maka ndakpo ọ dakporo nwata obere nwa nwanyị nke gbara afọ 4. Nwata nwoke a bụ onye nke ama dịka Sunday Uche. Ọ gbara afọ 21 ma bụrụkwa onye na-ere ụkpaala nke ndị oyibo kpọrọ groundnut. Daalụnụ n'ige ntị ụmụnne m. Aka m bụkwa Nwaada Igbo. Chukwu gọzie unu. Ahụrụ m unu n'anya nke ukwuu. Ka ọ dịkwanụ.